Kutuba, Jesu ya ce zo ku tuba. Ku zo ku tuba, Ubangiji ya ce zo ku tuba. Domin shi ne hanya, shi ne gaskiya, zo ku tuba. Malam de malam. Domin shi ne hanya. Malam. Ah, bịa bịa, aka gị kpam, gị mege mege kpam. If your hand touch me again, you go turn to agro. Which one be malam malam? Malam, this one wey you dey vex, agree me when calm down ne. Who be malam? Eh. You no dey look face? Achọrọ m iwe onye Hausa. Eh eh, abụ m onye Yoruba, mba, abụ m onye Ghana. I'm Ogo the confirmous. Na me born the wife. Na me, I'm from Nasarawa, Ghana. Make una dey mind una sef for this country. Ke eko ga-akpa n'eze malam. Gụ na onwe gị ke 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 izuzu gị ezuzu gị ide ide eleru anya. Malam. You no see my signboard? You no read wetin dey write Ọ there? bụ eziokwu. Enu. Ime ọ gị nwere ejikere ihe ka eko onye Hausa. Bịa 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 bịa, ama echa gị ka ayọ agụ ncha ncha gị achara acha acha acha. Achala achala achala. Nna m, nye m, I need to see ya. Si ego ole ka ị chọrọ? Nye m nke 500. Enweghị m suya 500, no dey. Suya wey dey here, one one stick like this na 10,000. How much you dey sell am? One 10,000, one 10,000. Meat don cost. Except na your meat I go use do that 5,500 naira Ngwa, own nye for m you. nye m nye m nye m nke 95. Eh? 95. Nine? 95. I no get am. Even 95999, I no get am. Ngwa, nye m testing, let me test. No test here. If you wan write Ọ bụ test. m ta na testing ya convince m zụ na nke 10,000. Oga, What's wrong with you? if you Ele ka ị ga eze. If you want test, go for lab, go do, go run test. Wetin you carry? Which sickness? Or you go for school, go write Nye test. m testing, I want to test. When you go buy casket from for shop, they dey give you test? Answer me. If you go buy land, they dey give you test? A ma ejikwa aka m kọtụrụ. No, that's what I'm asking you. When you go buy casket, I say they no dey give test for casket. This thing now na my own casket, akpati ozu. They no dey give test. If you no wan buy, buy. Ihe ahụ ahịa ọma na-ere onwe. Ah, ihe ahụ Asị m si ya. aga m azụ nwụsị ya, nye m testing, m zụrụ testing m kom. Let me confirm what I'm buying now. What's wrong with you? Eh. Ike ịkụ ga-eze onye ọbụla bịa ya gị na-akụ aga eze. Eh, ọ bụ isi gị rewe su ya. Oh, oh, nna m, confirmation of the deity. Come and test. Ị na-etest ala ili gị. Ọga, ọga, maka ama ama emeri gị amụsụ. Ịbagakwa m ọgụ ọgụ ihe chọrọ ka m nye. Mbupụta oke ite m kụwa ya hie, gịdịkwa like m. Kụwa oke ite n'isi gị, gịdịkwa like m. Ọ ga-akwụkwọ mma na isi ngị ugbu a pụọ. Nye m my test ya. And there is no see, I don finish, don buy this one. O nweta ka unu ga-esi test gide ndị ugwu. Unu ga-ịzụ ofe asụ ya 500, unu ta nke 2000. A ga-etest ga test ga test ga because ndị ugwu nwere obi mmadụ. Ha na-bịa, ọga, ọga. Lekwe lekwe Ọga. lekwe lekwe. Bịa, Anyị ga-alụkwa bịa, ọgụ nke o. bịa. Anyị ga-alụkwa Ama agha anyị igosi ga- anyị n'anya. ga-alụkwa ọgụ nke o. Ama agha igosi n'anya. Achọtụkwa m ịma ama ama m sị ama m na shop ga ama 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 ọgụ nke o. Ị ga-enye m si ya mee test ya ka ị ga-enye m mee test Ihe ya? ọbụla ị ga-etest ngụ gbaga ọnwụ ga-egbu gị egbu. Na your grave you go test here na if you Ọ no ga-enye m si ya mee test ya nụ na Ọ ọ bụrụ ndị Hausa ugbu a inye m si ya m test ya. Eh. What's your problem? Ọ hụrụ ndị Hausa ka ikwu ihe awụ nwa afọ Igbo amụchiri ike, nwa afọ Imo Steeti adịghị enye anyị enye anyị wee nye enye. Ihe na omekwadị gị sị ikwu ga-esi onye Imo Steeti gị na-aṅụ su ya. Ehe. Ịhụ business ibe gị mege Eh. ga-egadoro ihe me ya wụrụ ndị Hausa ndị dere gị su ya. Ee. Otele. Ede m hụ gị ma ahụ ọgụ. Ịhụrụ eh ire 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 fenchọm bịa today. Eh. I swear. Eh. Ị gaghị ere one. Ire one ha kpọ mba star. Dede anụ ọhịa regwere ere, ịmakwa na ire ele ọ ka aka otu esiri rego ahịa ọma na-ere onwe enwere sị ya ịhụ ahụrụ nga ndị ma ihe abịala nga ahụ bịa. Bịa rere su ya. Kama, ya. Ihe riri na-awa anụ nne gị otu i siri dọbiri isi ya ma tii n'ọnụ ka ajọ mmụọ niile nọ n'ala nna gị ga-esi ote dobiri anụ gị and ebe ha ga-adọbiri ebe ntị gị nọ maka ntị gị azaala ha ga-adọbiri ntị gị ghaa gị n'ọnụ. Ee, onye ụchụ otu akwụrụ na-esi abịa eriri ndị mmadụ capital. Ndị ugwu ga-aza anụ, ndị ugwu zụọ anụ 20,000, ha rete ya 12,000. Ngwa, ndị Igbo abịala test ga test ga ndụ tarịa ya. Amụrụ na m anya o, this one na Mr. Tam na no go chop me as una dey take chop. Come and test again ka m gwa m ọhịa ga-abịa nga asị m na ya bịara chọ test. Unu ga-aga rụọ nọ test mara ihe na-arịa gị gị bịa n'ọdụ si ya na-achọ test ala ili test kwa agụ. Idiot. Next customer, please.